Kaho na bara Kristi chakwa banyi luwe na ndụ ebighị ebi. Chinedu Okafor na brother ndị niile kwalụ n'ọgara aga. Nyenya ezumike dị ebighị ebi o dị nwenu. O zuo ike na ndokwa. Anyị ri ya arịrịọ. Dị nwenu ụtọ nke ala eze gị
mee ka nwanne anyị na nwa odibo gị bụ Louis Chinedu Okafor onye nke ketara oke na Eucharistia nke a ketakwa oke na oriri nke ndụ nke Kristi kwadebere anyị ghọrọ n'ihe ndị a site na Kristi dịwe n'anyị. Anyị ji aha ndị ezinụlọ ndị be Louis wee na-arịọ ka ọ nwere otu onye ọ ga-emetụta n'obi ịbịa nye ozi ekene maka ndị niile bụ ndị bịara soro chụọ aja maasị nke nche abalị a nkeji one na one ka anyị nọdụ na onye jisi ike na anyị na-ekele fada anyị onye nke ga-edu anyị na-abanye a n'agbanyeghị nsogbu niile ka anyị nwere niile na wee jisi ike wee bịakwa si Enugu wee bịa ọ dịghị izu anyị na-ekele Chineke ga-enye otu n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị na-ekelekwa ụmụnne anyị bụ ndị nke gbakọrọ na mba ya ka Chineke nara ekpere anyị niile wee nwanne anyị onye anyị na-ekpere ekpere ka ọ nabata ekpere anyị nwee ọ dị ihe ọ bụla nwee ike igbochie irutara na eze ahụ osi ekpere anyị tọrapụa site n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ebute ọbịa gbochie anyị buteela anyị ka anyị na-ebi ndụ dị mma wee nwee ike inweta ndụ ebe ka anyị na-atụ anya na Kristo onye nwe anyị. Anyị na-ekele mmadụ niile gara ebe a na anyị na ọkwa ma na-akpọ onwe anyị na-ekele na Chukwu ga-enye anyị ngọzi niile anyị tosiri inwe anyị wee nwee ike bịa ndụ ọfụma n'ụwa tupu ya na ụbọchị na eze oge anyị ga-ahapụ ụwa ka Chukwu na mkpụrụ obi nwanne anyị nwoke na mkpụrụ obi niile kwere gara aga na mkpụrụ obi ha zuru ike na for permitting us to celebrate this Mass, because without his permission it wouldn't have been possible. So we thank him for his paternal understanding and fraternal consideration. We also thank in a very special way the choir, the members of the choir and the alternates, who has made this liturgy to become rich. We thank you, the choir. We thank the family members for getting this place ready, Eucharist. And for each and every one of us for finding our time to be here this evening to share in this Eucharist for the sake of our brother Louis. As we have started the journey for his final farewell, we pray the Lord, who has brought to drive away everything that is not of God and is going to cause any distraction surrounding his burial, and has also given us this gift that has come. His blessing continue to be with each and every one of us. That's at our Christ our Lord. Amen. Ka Chukwu jika niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Amen. Isa kwụsịgo ka anyị naba n'udo. Haleluya, haleluya.
Sir, please your name, sir. Please. No, it's Chinedu, Okafor. Can see today happened to be the waking for your dad. Do you have anything to tell us concerning your dad's departure? I just appreciate all the condolences and everyone that has come to show their support. My family, and that's really appreciated. Thank you so much. Any word of prayer for the source of their departure? Your dad, source, God. We are asking God to do. May their prematurely departed souls rest in peace. Thank you so much. That name again? Louis Chinedu Okafor. Bye bye, sir. One is okay, one, eh? My brother. Hello. Hello, okay. And people, in the Bugaya, you got one of your baby, Barista.
of Igbo land. At the age of 64, may God, who lived in heaven, receive our dear brother in his bosom. That is our prayer through Christ our Lord. Amen. Thank you, and God bless each and every one of us. Good evening. Tell us your name, please, and tell us what is happening here. This is Umogudo here. Your name and what is happening. My name is Okafor. Today's the wakekeeping, the first part of the burial for my dad. We're just taking it a day at a time. Thank you. Your dad is the one departed? Yes. Sorry. Any word of prayer for the souls of the departed? Prayer? Just may his soul rest in peace. Just praying that, he gets the rest that he deserves. Everybody misses him. Thank you. Thank you. Welcome. The first daughter of the family? Oh, no, the last. Yeah. They want to know you? Everyone wants to know you? Yeah, it's my brother, my sister, and me. Thank you. Thank you. Welcome. Welcome. Hey. Yeah. Hi, my name is Yonku. I love you so much. I love you so much. He's the best of God on earth. I love you so much. Yonku, rest in peace. He's the best. Sorry. Out of the best, out of the best, out of the best. Right. An icon. I can see the Okosisi one. My own man. Icon. The answer icon. Yeah. Come back later. Come back later. Yeah. Bịa watch ihe m ga-emere ndị a si ka mkpọdata mmụọ ya. Dịka nwere na-achọ mmiri
Like
Okosisi Igbo, Chinedu. Is country member of DE, Northern America, and other liberals association in America, a financial powerhouse. Equally, I see my own friend, a very Okosisi, and his brother, and Lady James, and the second home, Miss Okafor, Celestine,